Learn Igbo language with Ada Igbo. Na nke taa, m ga-akụziri gị aha dị iche iche nwoke na-akpọ nwunye ya. Ọ na-eme nwaanyị obi ụtọ. Ọ bụgodị na o nyeghị ya ego kpọọ ya afa, nwaanyị ekopụ. Maka gịnị? Ọ ga na-eti ya, na-eti ya, na-eti ya. Gee ntị, ụmụ nwoke, unu ka m ji bịa n'ihu akwụkwọ a taa. Ka ị mee gịnị? Ka ị mara aha ahụ na-atọ ụtọ ị ga na-akpọ nwunye gị. Ịkpọ ha nwaanyị aha, ọ na-enwe aṅụrị, ọ na-ekwu sọsọ gị, na-ekwu na di m na-emere m ihe niile, di m bụ ezigbo mmadụ. So gee ntị ọfụma, gị bụ nwoke, mepee ntị gị ka ị nụrụ afa ị ga na-akpọ nwaanyị a, ọ na-enwe aṅụrị. Nke izi m ga-akọrọ gị ebe a bụ achala ugo nwaanyị. Dịka achala ugo nwaanyị bụ nwaanyị makatara mma, makata mma, makata mma, na di ya nwere ihe ọzọ ọ na-ekwu na-abụrụ sọsọ ya. Achala ugo nwaanyị, maọbụ kpọọ ya ọlaedo m. Ọlaedo, unu ma ihe ọlaedo bụ? Ihe garala ezigbo ọnụ, gold, dịka ndị oyibo si akpọ ya, ọlaedo. Aha.